me ya kpọọ m na ma hụ na list ndị nne ibe efere masha na na list ugbo abụọ list nna na ka mgbe ji menu ihe ndị nna list efe mos martin ka ọ fụrụ ole ka ị bịa bịa ihe ha kọma na list ma m na gị na list ke na ọ ga-elepụ m anya na ha ga-atụpụ na m ọnụ na mmemme m na-eme so maachị oke ka ihe m ga-eme ka nwugo biri ya chọrọ ha na ugbu ka m bịara na m nye 3000 naira ka ọ jee nata na m list mee nye 3000 naira ya ga-adọkra long note dechie etiti long note dechie peji abụọ were ya bute na biko na Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m n'ọzọ biko na m ọ ji ihe ba ihe na ihe na-eme n'ụbọchị nketa na ya bụ ihe na-emekwa na Nigerian film anyị echi ga na nya m ihe anaghị eme real life so n'ụbọchị nketa na nwere nwoke chịkwa ka ọ kpesala ụmụ ụwa ihe na-eme ya na ezinụlọ ya na nwunye ya na ndị be ha so na ya bụ okwu bidoro kemgbe ọ zụba anya bụ nwatakịrị na skuul azụgide ya zụma ya na skuul nwatakịrị agama skuul gacha ha na-abụ bikwanụ as boyfriend and girlfriend along the line ya amụọlali ụmụ na-abụ so o wee shimazia nna na ka ejeje mee n'ihe n'isi asị ka ọ bụrụ nke nwaanyị alụrụ alụ mgbe ka eji eme ihe n'isi nwaanyị ọlụ mgbe ka mgbe eji eje eme ihe isi nwaanyị emewe ihe megide je nata list nke izizi latama nke kachasị nzọ bụ na nwatakịrị bụ sọsọ ya bụ otu nwa nwaanyị ezinụlọ ahụ nwe asị m ka mgbuji ya na nke maka na nchọkọ nchilu nụ the video ka unu from the guy ka o si etiga mkpu ihe emeli ya maka sọsọ ihe na-abụ mpikili m emelụ nwoke ma ajụ ihe ka nkụ na-asịkọ na ụmụ nwaanyị ịma na gị na nwoke ajụghị ibi mgbe gburugburu hapụ ya n'oge ga anamala onwe ya so this young man kịta azụmana the girls mazụcha ka ị ga wedding mgbochi wedding elue a na-akwado ihe wedding mma nke nwaanyị wee sịa nna na efekwa na list ụmụ nwaanyị na list ụmụ nwaanyị jikwashi list ụmụ nwaanyị achịhụ nke nwoke wee na-alụ wee si oke ele ihe bụ list ụmụ nwaanyị weta ka anyị ahụ ma ọcha anya nye 3000 ka o jee natalia list nke nwoke bụrụkwanụ gentleman ọ welekwa 3000 nye ịkọ nwaanyị wee jee dọkịta long note abụọ wee bi gị asịa nna na ihe a bụ list na ọ bụkwa na ime ihe dị na list na mma ntụpụkwalụ gị ọnụ nke nwoke wee sị na ọ bara uru na ọ na-achọ ịnụ the only girl na house family anya na family the girl adịghị n'otu ọkaba ahụ wee nụọ the girl mana nchọkwa unu nene the video ihe a o nwee part 1 and 2 nke anụnwa bụ part 1 ya akụkọ anụnwa bụ nke megodo unu mgbe ọ nụ the girl nenenukwu unu fụ ihe nya na ihe jel maka ihe na-eme onye ọzọ wee ya na-amụrụ ihe maka na ụmụ ihe anụnwa kịta ọ dị ka nya bụ okwu na-akazi njọ ọfụma anụrụ ịma na gị na nwoke ama mbi hụ ha sịa na bi ha na wọkụ penance for that matter unu fụ na nwa unu nwaanyị unu achọghị ka ọnụwa dị kpọnye na ya ndị otu gbabi riski ka ha na ya biri hụ ha nere na vidiyo anụnwa ka anyị na-anachiata azụ ọzọ nwanne ndị nana olee aha gị? aha m bụ Obinna Modestus Ejiofor. Okay. Nwere ihe bịara kọrọ anyị n'ụlọ ọrụ anyị na human right ebe a aga m achọ ka igbo ya ka ọha na eze nwee ike nọ ya kedu ihe si na-eme n'etiti gị na nwaanyị gị? Ihe na-eme n'etiti mụ na nwaanyị m bụ na emecha m traditional wedding lụcha pecha alụ nwaanyị ihe soro parents ya akpọ nye ya nwoke ọzọ. Olee otu o siri mee? O jiri mee wụ after ọ gacha school n'aka m after ọ n'aka m gacha school na-abịa poli so gacha school ọ gacha ya gwa m na ọ chọrọ ịmụ ọrụ machi ya wee nye m ndidi ka m sepụtakwana ego agba ATM kaadị m ka ijiji gaa school na ịga onwezi ego fọ na the account wetakwana ndidi ka m sepụtakwana ego na the account ya sị m mba na kpọọ mụ gị amụga kpọọ mege ka ọ gba ndụ n'otu mechapụ ihe niile mmasị ya lọtarị na ọ lọtachana machi ya oke nweke ihe wụ the problem na ahụ chọrọ ịmụ ọrụ nchi oke ọ gara ka ị ga-eji mgbe ị ga-anọ no with me mụ na gị ga-amụ ọ dị ọrụ ya sị m
na mba na magabapụ school run na ụmụ abụọ ka ọ mụrụ na m ofu nwoke ofu nwaanyị na magabapụ school run na-akpọlata ụmụaka school na-akpọga ha. Okay, chere mgbe ahụ imechana wedding, imechana traditional wedding. Mba emechabeghị m kpọtụ gịnị ya bi n'ụlọ mụ na ya na-abọ bi n'ụlọ so ya sị m na ka ebe nne na nna ya nwere skuul na Ngọkpala na ọ ga-aka mma ka ọ nọ na Ngọkpala mụọ nọọsụ ebe ọ na lab sayensị ka ọ gụrụ that ya lọtarịna ihe okwe n'ike nyemene m aka na ihe bido ọrụ na ọ ga-enyere m aka na ọkwa ọdịmma mụ na ya na-abụ so ebe ọ na ọdịla mbụ gama skuul na agama na m nyekọ ya mụọ 2 years ka o jiri mụọ ọrụ machia oge mgba onwe ihe menụ na aja adị dị mma onwere ihe m bụ n'obi machia oge mgba ọgụ ole ka ị ga-eji agrimenti ga ọgụ ole ya chi 50,000 mere 50,000 naira nye ya ala vileji ha mụọ ọrụ 1 year mme ya bịa to me shemo na mlụga nwa ya nwaanyị na m alụchabeghị nwa ya nwaanyị na ọfụrụ nye ndị mmefu na list na mmechapụ ya na mbe mechapụ nye ndị mmefu na list na na-alụ nwaanyị kredit mashi oke ka awụ problem ma bịa yibe ụbọchị m na-eme traditional wedding on 29 November 2020 senyero on 25th November ya bịa matụọ ha gaa ka m gaa drọpụ ihe ndị nzụrụ m ga-eji na-eme traditional wedding ka ndị na-echikwa nri hazie onwe ha hazimekwe ndị nri so mme ya kpọọ m na ma hụnya na listi ndị nne ibe efere macha na ala listi ugbo abụọ list nna na ka mgbe ji menu ihe ndị nna list efi mos motin ka ọ fụrụ ole ka ị bịa bịa ihe ha kọma na list ma m na gị na list ike na ọ ga-elepụ m anya uru na ha ga-atụpụ na m ọnụ na mmemme m na-eme so maachị oke ka ihe m ga-eme ka nwugo biri ya chere ha na ugbu ka m bịara na m nye 3,000 naira ka ọ jee nata na m list na-enye 3,000 naira ya ga-adọkra long note dechie etiti long note dechie peji abụọ were ya butene m masha ha dibden list ihe nga oge ka m gaa wee ya chi ma m na-eme ihe na list na ọ ga-atụpụ na m ọnụ meche chelekpa m ga-echi lụma nwaanyị only daughter for that matter nne ya agatụpụ na m na ọ nwere ka ọ dị macha oge ka m ga agba anụ mbọ asị nwa okorobịa agbaga mbọ nwụ so ma pụọ ga na-agbazi mbọ so alọndịla m jizie list lazie na vileji m jeji ụmụnna chi na the 10 ma na-eshi afọ na mụ yigharịa na ya na-eme mmemme eshi afọ abịbịa cheki ya hụ na ọ bụ eziokwu na-etizie on 12 December 2020 so me shift ya 12 December so ke nna mechaziri ka o na 12 December na-emecha traditional wedding chee nwunye m ngwa banye moto ka anyị la na chi ejiele na agakọpụ ụmụaka m aba moto eso m ala na chi ejiele na ka ho so m la then the friend day ya lọta ọ dị chere ka emechara traditional wedding nwaanyị ga-asị na ọ gaghị eso gị ala na chi ejiele ọ ga-akpọpụ ụmụaka ala na chi ejiele then ole mgbe ọ sị gị na ọ ga-alọtazi na ọ ga-alọta Friday nsha Friday na aga m enye Thanksgiving na Sunday na aga m aga Thanksgiving na Sunday so gị na-ekpokwu na ị ga-alọta Friday na ị nidiri ịlọta isomola so that anyị nwere ike hazie ihe ndị a ga-eji aga Thanksgiving so ya shimo mgbe Friday hụ rumekpenne na mgbe Sunday hụ rumekpenne ebe ọ na Sunday ka a ga-aga the Thanksgiving na ka ọ prepa na onwe ya lode na ọ ya lode na ya na nlawa na ya the friend ya sawa ifo ụmụaka m mmiri jikere deluzi Friday ma akpụrụ ha na nwere ihe ọzọ ga-arụ ha ma shi oge oge na Thursday ma akpụ ya na ya shi na ya etone na menyekpe ya nsogbu na ya ha etone na ma ha enyekpe ya nsogbu ka enweghị the problem kedu ihe m nyere gị ka enweghị nsogbu gị na ya ha etone na menyekpe ya nsogbu
na ma ihe etone na ma ihe nyekwe ya nsogbu na ya gụchara m ihe ọ gwara m iche agbanyeghị na Thanksgiving na Sunday mgbe Sunday eru mepe nne ọhịa ọchịra so ma akụrụ ji ghara so ero na Friday ma ga nothing ya ahụ dọji ya okweghị ị na-achazi m okwu ka onye isi na-adị onye na-ọtụpụrụ n'isi so maachị mpe ya mmegakọ mpasi ka enye m problem na mfe ọmụ na nwunye nwaanyị ebiri na ha ga-enye m kọndishọn iche ị na-enye m kọndishọn ọmpa m kwesịrị inye nwa gị kọndishọn ka ọwụ gị ga-enye m kọndishọn gị na mpa m ele ga-enye nwa ka ya kọndishọn ọnwa gị lụga m ka ọ mụ lụga nwa gị ya na ya gụcha ihe ọga m na ife ka ọ gaa mitin ya ebilie gama mitin pụma ọwụ na ọ gaa mitin ma lamakpa hụke na bia na ba mgbe ọ na-nga kakai na junction na ama telọ ha ma ahịa mgbe ọ na-nga kakai na ama telọ ya ekpome ihu n'ala nshi abanye ọmitin ọrụ isi ka ị ga mgbe na ala mara m amanụ m ihe nne na nwanne nwaanyị mere so ma alọtawa since then we proper my dad proper my friends my people gapa ka m na-ata na agaghị enye reason chi lekpere ọjọọ m mere nye enwe ihe m mere ha onwe reason ihe kpere so after the traditional wedding nwa gị nwaanyị ga-aja ịlọta ya aja ịlọta so gị na-emezie so onye ọzọ si m hụsiri ewo mmụ ya abịa na ebe m n'ime abalị ebe to 11 abalị kpọọ ndị tọs ọkpọ bịa n'ime abalị bịa kpasha my property nchi ọbaa na mụrụ ịba ma ndị ọgụ ọbaa na mụrụ ikpetu ebe ala ị ga-ama m ihe ndị eji m ga-ha na-agbagbu okpenu m bikos onye dị ndụ be gị ọwụ ya rụla gị ụlọ ka ọwụ ya haara gị ụlọ ka olee otu ụlọ ahụ siri mee ụlọ ahụ si mewo na-ewu ụlọ nwanne ya nwaanyị onu London so ya kpọọ m na m shi nga m bi n'ụmụ nkọtọ bịa ga-ebi na dị ụlọ lekọtawala ya anya bịa lekọta m anya maazị nshi ọ ga-apụta mpaghara echi si ya gagarị na landlord m ahụ onye mpik notis na dị ụlọ na wee bọchi m biri na ma ha ọjụ n'oge na-akpụfuchigharị ụgwọ maachị ya ihe ga-apụta mpaghara echi achọghị m echi na ihe nkọcha adapụta na ya emechara gị gaa biri so emege so landlord maachị m na ihe menụ na nwanne ya si Lagos gara bibi na flat ka ehụ ka ebi 1 bedroom flat na nwanne ya si Lagos gara bibi na the flat so na mụ aịda na mụ ebe m na-achọghị ịga ebi ebe ọgọ nwaanyị si mbiri mgbe na m ga-aga n'ụlọ ya ọrụ n'ụlakụ gaga ebiri maachị ụlakụ dị na mfa shọpụ m nọ na Avụ Modern Mechanic Village na ụlakụ dị na mfa so ya chimere na m ga-anụ ga-ebiri ga nwanne ọgọ nwaanyị si ga-ebiri ka na m nweta ego na-relocate gharịa so along the line ma gakpa memeke landlord m gbara jekwe nga jee biri so nsha mma ọ bụrụ ka isi mkpọ ya sha ma pay 70,000 nshi oke nga bidogodi 40,000 naira oge ịkwụ ga-akwụ ụgwọ ụlọ n'ebe ahụ ọgọ gị nwaanyị yes akwụga m ụgwọ machia oke nga bidogodi 40,000 ka m gbara unu na-enecha anya na bụ vidiyo na anụgonu ka esi wee chụwa ya n'ụlọ obi ebi mana biko share this video subscribe online na channel anyị mgbe notification gị ka isolu na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụ na efele mba ụwa ndodododo ndoloke ka m jikwa na-ayọ ezinụlọ dị n'otu ndị ilo ada abata na ya nke nwaanyị parents gị akaala nka ọ bụ ha nwa ya agwaghị onye ya anụ ịma na gị na nwoke achọ ozi bi na ịchọọkwa unu na jejeli na udo na ọṅụ kpọrọ ụmụ ya zi ya kpee gị ya ka unu ka anyị nụnene na part 2 ka unu nụ ihe mepụtazi maka ụmụazị dị ego mụtali ya unu ya nụ ihe menụ na datin na part 2 ya ngwanụ na ka ọ dịnụ mgbe ọzọ